bido ọṅụrụ ya ara ugboro na abụ na village nwaanyị nọ na di nwa boy mo o ji 10 years to nwa boy mo na azụ nwa boy mo na-aza nsa anyị na-akwa mozu ma uncle ya na nwa boy bido n'obi o wepụtara nwa boy ma na-aṅụ na-afe ngịa to the extent my second daughter muderie mbata. My second daughter, they have 7 years today. Saying daddy, I saw my mommy with Brachidera. Brachidera is touching my mommy's bum. How make it here? Only 1 year why be non ankim. Napo. And I made the girl accuse. Ihen na where? Why no we na what I carry? Or that at all for toto. You wages we where? Nanda bunu na mu ihunu na menuna na njo so bunu nkete ko ku gari ise. Yana nwa boy ma o wese mu na ololo nlo ebe o mepere uzo abata o we buru mu na digeri di na bed o we koba de nlo kacha mu amu ba mu na oto amucha o ekwere me ekwene che kan kucha do ebere de ndo ihe happy ndi bu na ihe ni na de ndo okwu bi akucha hu ebe ha se okwa gi kpotara ebere nuna ase nsi ihe obu na iji aka ga wete ye wetere gi mmehie gi gbuchipie ase na onu gi ihe nkwuru nsa should in case obu na ihe aghọta inu ebere bụ gị kpatara ya n'unu asị nsị ihe ọbụla iji aka kpọkpute ya bụ a headache to you remove that thing nkwucha ya kunie pụba ka m mepee ụzọ nchi ya azụ wee kpọọ ya Chidera ọzam mkpọọ ya ma mee ọzam nsị today na m ga-agwa unu na mmụ ihe na-aga n'unu a na ndị ọsụ gba nkịtị ka udochia the boy wee nọ n'ihu ya wee sị the boy na-eme onye mbụ na m ga-ebuda gị zone 13 ọ tụọ gị na-arụsị you know me too well. N'ihe ọ na-abụ mbata unu na-aba aghọ katan lati ibido complain Chidera America kedu ihe na-agwa gị na complain cha o wee bido ọṅụrụ ya ara ugboro na abụ na village nwaanyị nọ na di nwa boy mo o ji 10 years to ọ bịara Nnewi ọ na-ekisie ọ na-afe ngịa ipu akpọkwu nwu iyo ọgazi n'ọkụ ya ebere nne ya ọgazi nọ Nnewi ịchọkwa akpọ nya ọgbadata ọ na-afe ngịa ọ na-aṅụ ya ara nwa boy mo ababa m mba aha ọba je kporo ọgwụ nwụọ na ọ chọrọ igbu onwe ya na ọmụ ihe na-eme nwe this girl never so wee gbata for help eso mkpu ya na phone nnedo no ndị school unu bịa chọọ ọgwụ ahụ enye ya dajọ onye anwụ na nse nwa boy ma ha ebe ị nwere got tapị nwunye m aka n'ala na-ekisie o jebe akwụkwọ mbụ nwaanyị na-akwụrụ ụgwọ akwụkwọ oje ọpụta n'ihu ụzọ imechi ụzọ ọha ọgụọ ya kisie ya anọghị na visitors room n'anya fee n'isi ọ sị I love you nwa boy m wee jebe akwụkwọ no na visitors room efe n'isi si ande na afu ye jụọ ya no jụọ ya na ntiri ihe ọkụ ya na ebe a wee kpọọ ya wee sị ya na njere ajụjụ ebe ise na-agwa na nzụcha gị na ị ga-edivorce m na ọ dị ọzọ na nzụcha gị na school but na mada eme because of that na ihe nna azụ bụ maka family gị nwee ego sponsor your family zụọrọ m ụmụ m nzụcha agụ na Canada gị na ụmụ gị biri awude Nigeria ọbara nna agụ na ụmụnne m jụrụ na maya ha zụ ya na my uncle azụbugo nke ọ zụrụ ruo America divorce ya mee ihe ọzọ na ha jụrụ but na we train her any condition ọsọ agwakwa m ụmụnne nsị n'ụdị ya ya nke ahụ aga chere ma ọ ma ichere nke ahụ aga that is last year ka m na-agwa gị ihe a onwe ha ụdị akwa obe ha ọchụ igbu m onwe ya nke ya na nwa boy ma aha nke nwa boy ma aha gbaliri m obi because nwa boy ma aha na village ajụọ ihe o jepo this time na ọ na-akịa na nwunye m si ya na ọnwa anwa akwuo na anya na ya na-abụ na-eme mmekọ mmarụ chelu n'ụnụ ka nkwucha nne na ọ ya ezi ụmụaka from school na onwe mens na school ha kụọ ya gwogwo na ya ka o jije ekwe ha ekwu okwu wee were ya na-ama ọkụ na village mgbe chee ka m kọntinu kwanụ ọgwụbe ha nụnụ ozube ha nụnụ nyafọ na ya gena ntị ka ị na-anụ ya nụnụ ọ dịghị deti chee ka ị na-anụ ya ma ma ị calm down ka ị na-anụ ya dịghị deti o mebe mechaa o wee jee weta ọkụkọ na ji kpọọ enyi m nwoke abụọ ọgazi bịa kwubekwucha ọ mee n'ihu chukwuru mmadụ efiri ihe o mere echiri m ọzọ n'Ọgọst last year gbuoro my parents ndị niile nwụrụ be m efi nya ka m jichi ọzọ before ọ bata n'obi a because nọ n'obi ha Chidera na-apịa aka n'ara na-aṅụgharị ya ihe spend bụ 800,000 jụọ ya na m protectịrị ya achọghị ka ụmụnna m ma ndị inyo ndị disgrace ya ka o jechara Enugu bata 1,700,000
o ihe je pụdị arụ akpọrọ m ya sị na ikwesịrị ịnọ na arụsị ahụ but you dare not na mụ nwa ihe ekwe no my wife ka ịbụ na ibu a leader to the whole women a na-anụ ebe ahụ cherukwa mami cheru Can I talk, madam? Biko mechi ọnụ. mami cheru I spend 1,700,000 wee kpụcha that thing gbua ya jụọ ya na mgbere first one second one because no eso na je echichi title room my father emeghị due to no is a poor man oro asim bịa werie due to no ya na that obi you spend 800,000 ka ọ ghara inwe ihe merie kpụcha the thing ọ nata echi ọzọ ụmụnne bịa nwanụ m ụzọ ọgụ nwe ihe niti mmerenụ agwakwu ụmụnne that in that time so onye complain oro na my wife na nwa bụ mess up for more than 2 months bụ senior sister ya direct nwa boy mụ na serve m o wee kwado ije IT na school a nsi tie dance ya nne na nna enwezi heart attack na-enwe BP akụkọ nwoke bụ ọbụna nwoke achọghị m ịkọ ọgba ma ndị pastor achọje na hotel let's forget those ones ka nkọ tụọ ya nke because na nkọ bịa ọ ka nkọ nsị a na nna enwezi heart attack na ọ na-epe nụzi mma eme nkwuo na oge m erughị eru na nwụọ na ụmụ onye ya azụ gị na ụmụnne ma family nọ n'ori child ka mbụ na ifuru ọgụ nna anụ na my uncle siri na-agba m mgba dachi na ihe azụta nwube nna m na ụmụ ihe nwere ihe ewetanwu na ha ga-anasị gị tagbuo onwe gị n'afọ ọ na-enyezi m nsogbu n'obi every time nwunye m nke nnọọ ezi ahama adị at least nnọọ ikwere business ahama concentrate wee sị ya biko nche na ego wee sị ya biko na onwe nkwa m ekwe gị ihe na ọ bụrụ na ijechara ego ọsọ enweghị ndị story enwe gị na nwaanyị na m ga-enye gị 1 million gị na nwoke na m ga-enye gị 1 million naira cash ọgọ igi da machine ị na-ekwu okwu ya sigo igi ọ wee sị nka ibet ya na ahịa nwe akọ we bet ọ gaba Lagos on our first week second week nwoke gị ye meat pie kiss bie na ebe o je gị ye meat pie communication money a drop ba because nya nwa m onye mbụ ọfụma na o mee anything na mma communication money a drop ba orodo ado fobisi mụ megodi ihe ajụpụta ya the truth ya ji ọnụ ya confess na mụ na confess ọpụọ m n'obi wee jụbịa nsị na njọ ya ka si ajụbịa nke ọzọ na ya na mma amargo njụbịa okwube kwucha mfe n'isi very nice God what is this upon them promise 1 million na ojecha ya bata na nwoke emetụghị ya aka onye na-azụ school send ya IT na Lagos kaadị o mere call bụ ego m na-azụ adịya na Marital Regina obi boarding school na-azụ ụmụ ya niile mana ọ bụbeghị ya ọ bụghị ya ka m ji tinye ihe ma ọ mee anyị egedi ihe voice note ọ dị more than 10 voice note ụmụnne ya ndị nwaanyị ọ sị na ịgba n'ire abụghị arụ mbụ nwanne ya nwaanyị na ọ gụcha akwụkwọ divorce onye ji obodo oyibo rụba ọrụ na mba ekwensu na mbụ nke nwa wee ga-ebe ọ sị na aspect of marriage na mbụ 0 obi wee gbarie m wee sị onye kaadị ọ na-eji uzugbu my money. Where are you from? I will give the voice note to see get hand inu ga-echeze ihe kwurubere eziokwu gwanụ m because that money ekuniri m ihe a eyi m egwu ejego mkpocha dị tim even anapụ my title na village wanyị ji wee dị ya because oge ntiri ya nwanne ya nwaanyị kpọrọ my village wee gwa ha na m edina gị ma gị tie ihe anapụ m okpu ha ma ọkụrụ na dia platform ọ bụ na o dere iti ya nya wepụta ya ụmụnne ya ha ma ọkụrụ na platform na-anapụrụ ndatu okpu mana ha abụghị chukwu end of the day emecha the whole inquiry ọ bụ na m kpụrụ na m kpochara ihe m kwesịrị ime they give me that title yesterday mkpọ ya gwa ya with all this na-eme m wee gbape voice note a chere unu ka m gwaza ihe njiti ihe mere adịghị mma even the face day akpọ na phone ya gwa m onye asị ya yes ihe mere adịghị mma mana nji atọfa na ya si tie ihe mmemme expect na I'm so sorry for that and ihe ọbụla ọ yeri na hospital na m ewepụta ego fere tichara ya fụ na ọ dị mma then ọ bụrụzia na mara eji ya kama mmadụ ofu onye ya anwụ anyị amarụzi atụbazi ya rue because ebe bụ nya akụkọ ọka nkụ ọmkpụ ịdị voice note ị ga-echazi ya voice note a na ma ọ mee ijizi ọnụ justify ya onye ahụ mere ebere that day ka ọ batara eti họrọ m ihe ana m abasọmba I need to show my action ma adịghị happy ọhụ nzijere nwunye m na-akwụ ụgwọ akwụkwọ ya na-ese ndịrị ego zijie IT ọ nọkwa ebe ahụ o nwere ihe ọgwa maka the family nse ndịkwara ya ego emechi onye akpọ nkwuo ihe o kwuru nsị a ili dị ihe m na-akpọ m mejighị agwa ngara mejighị kama ebute mmadụ nye gị ya end of the day ọ bụrụ ijekwa onye Yoruba kisbe onye Yoruba just go yi meat pie donite gị kisie gị onye ka ị ya agwa okwe that day but the first day who are you talking to that way onye nwa onye ọ bụ just go yi meat pie donite gị kisie gị ọkwa ụbụrụ ka a na-agwa ihe ọ na-agbakọ ya